Igbo ndị ọma, Igbo ewetakwara m unu ozi ọzọ. Ewetarala m unu ozi si n'aka Pine Leaf Estate. Pine Leaf Estate wụkwanụ sọsọ the real estate company m hụrụ n'ala Igbo niile nwere ebumnobi inyere ụmụ Igbo aka. Ntorobịa ọbụla na agbọghọbịa ọbụla nọ n'ala Igbo kwesịrị inwe ala nke ha. Maka na echetara m egwu Oliver de Coque, in the blessed memory. Odogwu gụrụ ezigbo egwu n'ala Igbo. Ọ sị na ihe anyị na-eme n'ụwa bụ ka onye ọbụla rụọ ụlọ nke ya, na ekpere anyị na-ekpe n'ụwa bụ ka onye ọbụla rụọ ụlọ obibi. Ka m kwụsị ebe a ka m bụ ịkpọrọ unu gawa ka hapụ isi uye m for copyright violation. Ihe m ji chetara unu egwu awụ, ị ga-enwe ụlọ nke gị, na mgbe ọbụla iji nwe ụlọ nke gị ga-ehụ na ịsolvugo at least 70% of your problem. Maka na ụgwọ ụlọ arọ niile na-amafu nwoke obi, ọ na-amafu nwaanyị obi. Dịka mụa, ana m eche otu m si akwụ nke m, mana ama m na aga m agbakere ofu a ka m nwee ike setụlụ ihe gbasara ụlọ obibi. Pine Leaf Estate na-enye ala na-egbu ya na ntụ 1.2 million. Idosere ego na bank, ego naira, ego nke Nigeria na-agbarizi, ọ na-agbari ka mmiri, ọ na-agbari ka shuga edosara na mmiri. Itige shuga na mmiri ya agbari, ịgakwa ahụ ya ọzọ. Otu naira dị n'ụbọchị taa. Ekwekwele ka naira gị gbarie, were naira ahụ jiri ya zụrụ ala, mee invest na ala. Ụfọdụ ga-asị gị tiga ego na stock, tiga ego na bond, tiga ego na nke. Mmadụ ole makwanụ bond na stock? Akwụta ga-esi bịakwa gwa anyị sị na gị zụrụ share, na gị zụrụ share. Ji onye ọbụla zụrụ shares about 15 years ago, 10 years ago, ele ebe shares ya nọ taa? Shares agbariele, enwezi ha na-agụta. Mana ndị zụrụ ala da 15 years, 20 years ago na-eri uri ya taa. Ndị zụrụ ala 1 million ahụ na-ata awụ ebe 20 million depending on. Ya ka m ji na-agwa unu, na-ewetara unu ozi si n'aka Pine Leaf. Pine Leaf Estate na-enye unu ala na ngwanye gbuo ya na ntụsị. Onye ọbụla gbakere ala. Ị chọrọ ibu uru, zụrụ ala. Ị chọrọ ịdị ndụ, zụrụ ala. Ị chọrọ ịnụ ọfụma in the next 5 years, nwanne gbakere ala na Pine Leaf Estate 1.2 million. And ebe ala nọ wụ na Ụmụneke Ngọkpala. N'akụkụ ebe a m na-ezi gị wụ university nke a na-arụwa very soon ya ebido, private university. Ịma otu ọ si adị, inwe ala nọ n'akụkụ school, ịma ihe niile ị chọrọ ịrụ ị ga-arụ, business ọbụla ị chọrọ ibido ị ga-ebido. Ụmụ Igbo kwunyere nụ m, aga m kwata ezigbote nwanne unu nwoke wụ Chukwuemeka, nke na-ahụ maka Unified Igbo Now na Nnamdi TV. Udo chia n'ala Igbo. Ise.